isi obodo anya bụ Nigeria bụ Abuja bụ ndị nke nere ọbịa nabata otu ndị nke na-akụ maka mmekọrịta ọha mmadụ dịka otu Nigerian Institute of Public Relations NIPR gara n'ihu nnọọ wee merube mmemme ncheta ọgbụgba afọ ha nakwa nnukwute ọgbakọ nkụzi bụ nke achịkọbara n'agha nke otu ahụ. Ya bụ otu nke eguzobere n'afọ 1963 bụ nke bara n'akwụkwọ n'afọ 1990 n'isochi ya bụ akwụkwọ iwu bụ nke ebinyere aka na nkega nke 16 na iwu na-achị ya bụ otu na ọnwa Jun nke mbụ n'afọ 1990 ma bụrụ nke gara n'ihu wee na-akọwa na onye isi nke ya bụ otu n'izugbe bụ onye bụ nnukwu nna nke na-elekọta ya bụ otu anya ebe ndị aka na-achị ọrụ steeti dịgasị iche iche bụ ndị nna ga na-akwụzi maka ya bụ otu NIPR. Onye nta aka anyị bụ Ekwi Ajide ga-ewetara gị akụkọ. Otu NIPR sitere n'ebe dị iche iche n'obodo Nigeria bịara ya bụ emume nke isiokwu ya bụ Public Relations, Value Reorientation and Economic Transformation. N'okwu ya gbara ọkpụrụkpụ ka nwaanyị mbụ bụ osote onye isi ala Liberia, Dr. Joel Howard Taylor, kọwara mmekọrịta ọhaneze dịka ude a na-atụ n'igwe obodo ma kwuo na ọ bụ site na naanị ezi nkwukọrịta okwu ka mmadụ si amụta ma ghọta ọrụ ya n'obodo. Na mbụri n'okwu ya ka onye isi ọchịchị NIPR Dr. Iche sịrị na ọ bụrụgodu na akpụrụ Nigeria ka ọ daa site n'aka ndị ọchịchị mgbe ochie, na ugbu a bụ oge ndị Nigeria iji amamihe kpụgharịa obodo ha maka ezi ntụgharị n'uto. O kwupụtara ụfọdụ ọrụ pụtara ihe iji gbanwee Nigeria nke gụnyere ikwu eziokwu, mee ka ndị obodo tụkwasị obi na ha, kparịta ụka ziri ezi, ịtụpụta mkparịta ụka ga-ebute nsọpụrụ na ọtụtụ ihe ndị ọzọ ga. Na ntụgharị okwu mkparịta ụka n'isiokwu ya bụ emume ka onye minista ihe ọgwụgwa na nhazi obodo Mohammed Idris na onye isi oche ụgbọelu Air Peace Allen Onyema na ndị ọzọ ga wepụtara ụsa nye ọtụtụ nsogbu nye mkparịta ụka na akụnụba Nigeria. Site na nke a, ndị NIPR kwuru na ha dị njikere ịtụgharị Nigeria ka ọ gaa n'ihu. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.